Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ unu hụkwurechi ọ nwanne ọnụ nwa nwaanyị mba nnọọ awụchasịala m ụmụnne m anọ m nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ nza ya sị m nwere akụkọ na gbotere ya ụmụnne na ọwụ na ya dị at fault na unu mee ka ya mara n'ihi na otu o si rụrụ ya na ọrụ mma ma otu na onwe ya arụgha adọ ya arụgha na otu o si rụrụ ya na ọrụ ya mma ya gaa n'ihu sị m na e nwere nwa okorobịa ya na ya abụọ mega ihe ha hụrụ onwe ha n'anya hụbiga onwe ha oke hụ onwe ha anya n'anya too much Chukwu emekwe na ebere ndị nga ke nwoke nabata ya mgbe okwu ruru na a ga-alụ ndị ụlọ oke nwoke ndị ụzọ ụlọ ha ụmụnne ndị nga ha anabata ya nabata ya like ya ụkwụ o gwara n'ala ndị nga ya ụkwanụ ndị ezinụlọ ya mgbe ke nwoke bịakwara ha nabatakwara ya na nwaanyị mba nnọọ nza na ya na nwokorobịa na-aga n'ụzọ mgbe ha na-alụbeghị a na-eme ha adreesị dịka di na nwunye ya ụdịka nghọta na ịhụnanya na ịma mma rọrọ arọ n'etiti ha abụọ nwata nwokorobịa na-abịa ghọọ ya mkpụrụ obi ya ghọrọkwana ya eke na m lezie otu ekwensu si bụrụ aja pụegere ya na garị ọ bịa gwa ya na ọ bụ nzube ya na ya abụọ na ọ weluru ya na ya abụọ na ya ga-ala ka ịga Malaysia ka ya gaa chọọ gbagharịa leme ya ga-ebute ike ebe ahụ ya sị kama Malaysia nọtara ya na another country na ya nọ na Malaysia a na-achị ọgwa ya sị mba na enyi ya nwoke na ebe ahụ mega ọfụma and ọ mara na ala ọ nọterela aka ebe ahụ na enweghị karịrị gị bịa onye nọterela aka ma ala ma ọpịwa ọpị aghọtaghị na ọ ga-aracha na ahụ isetụlụ danejọsụrụ gaa ebe na-amahụ gị chọwa ụzọ gị na your own na ọ ga-enyecha nsogbu ya sị oke na nwaanyị mba nnọọ na ote enyi ya nwoke nụtarachi baiga na ịchọ akwụkwọ na mgbagharị ka onwe ike hapụ obodo Chukwu emere ya ebere enyi ya nwoke a na Malaysia eresivu okwenye ya na ya abụọ abaiga ha nọma bidoro ya nwoke ma ihe ọ batara obodo gị ime ọ ya ka after some time na o mechakwanyekwa nọmba enyi ya nwoke ahụ na ya na ya abụọ nọrọ na ha na-akpọ fon ewere fon apas to this person ya akpọcha normal ekele na nwaanyị mba nnọọ only 6 months ka enyi ya nwoke nọrọ na Malaysia ya nozikwahu from him ya nozikwahu nkọta ya na ya anọkwahu from him again ya kpọga nọmba ya send a message na WhatsApp mee ihe niile ya nwere ike ime na ya nọtakwahu ozi ya enyi ya nwoke nụtakwa ya na-akpọ na fon ọ naghị epik ya na-akpọ ya kpogidere ekpogi ya ọ naghị ekwe epikzie kọl ya bịa notice na ihe emebiwo na enwere ihe merenụ na ihe a merenụ ka ya chọkwara na ịmata ebido gbagharịwa na chọọchị bido kpewe ekpere bido chọwa iru Chineke on his behalf ọ ya ka ya nọ one day enyi ya nwoke nụntara akpọ ya na fon si that na ya na-ahụ kọl ya niile mana ya amaghị ihe ya ga-asa ya na ọhịa kpatara na eji ebi ikike ya and ya na-agbarịkwa nke eleme nwere ihe ya ga-emenwu gbasara ihe merenụ ya jụọ ya sị ọ gịnị mere ọ gwawa ya sị na enyi ya nwoke gara aga ikpo ntụ na ọ kpọrọ ntụ kpohie ntụ dakaga n'aka ndị uwe ojii n'obodo na ebukpole na eburule ya na a ga-egbu ya nọma na ekwesịrị igbu ya ekwesịla ha igbu ya sis mana ya amaghị ihe merenụ ha ji ka hapụ ya na prison na ọ ga-awụ grace na ọwụ na ya nọ n'ekpere na ya nọchi n'ekpere ahụ ike n'ihi na Chineke zaga ya ekpere ahụ na ndị obodo a na-eji anya ahụ ntụ na onye ọbụla na-ekpo ntụ n'obodo na ya gwara enyi ya nwoke dụọ ya gwa ya si elekwe grupu na ọhịa a na-arụ ọ nọghọ gee ya ntị oshinazi ya ga join na those boys ugbu a ha etile ya na gbarịwa na enyi ya nwoke nọ in na ya forget gbasara ihe gbasara na onwe ihe ka mpụta again ya sị mba na ihe ọ gwa gị na ọwụ naanị ntị ya ka ọ ga-anị ya na ebe ọ naanị ya onye ya na-eji eri ji na o nwere relative ya o ji nọmba sị mba na ọ naanị ya nwa ka ya na ya na-ekwu ụkwa na onye o nyere nọmba ya sị oke na biko ka ya kpọna ada nne ya ka ọ gwata ada nne ya desin ka e mara ma nwere ha ga-eme ọwụrụ otu ọbụla ga-esi mee ọwụ ihe ọkafat ka ọkọma ka the family o mee ka the family mara the young man asị oke no problem ya akọsara ada nne ke nwoke otie bewe before ya mara ha na-anọ ejidecha ụmụnne ya anọ ejidecha nọmba this young man ha akpọ ya na-enye ha information ya ebido nawa ha ego bido gwawa ha dat na ya ka ole lọya ya emene dis ha na-atụtụkọ ego ha na-esendịrị ya and the young man wụkwanụ
onye their neighboring village, after their own village, after village enyi nwoke, the next village, or webe this young man oshi. He be the send what till ruo mgbe ruru. Mmụọ ha gwa ha na something dị wrong. Na ego na na-esend anụbolu nwanne ha na o nwekwara ihe oyiri. Na onye ha na-ekwuga ọsọ lawyer, na ha adịghị sure onye ọkwa lawyer, na just na-esend ego. Na nwanyị mba nnọọ na owote ha shiri withdraw. Gwazie si na ka ha nọkwa n'olu ya, ọ wụrụ ịga n'ebe a na ebe o nwere lawyer ekwesịrị inwe access to him. Ka ha n'olu ya marakwa na yes na ego esendga ma ha nwa na ha nwa nọ on his matter. Ka he nyekwere ya assurance ka echiche hapụ igbu ya. Na ọ wee ebe a ka ihe a ka ha kwuru. This guy cutzie ha off. Block ọha nwezi ike na-akpọ ya enwete. Ha bounce back to her again. Jụọkwa ya gwa ya nọmba ya nụzi agaga na ọmama block ole. Anọkwanụ from enyi ya nwoke nọtla. Till after 4 good years. 4 years. 4 whole years. Nwanyị mba nnọọ. Di ebido bịa were advisors apụtasha. Ụmụnne ya, ndị ikwu, ndị enyi ebido gwawe. Si ya na ya ga-afa aka na-eche onye akụkọ story ya dị. Anyị na-ekwu na ọ na-ekpo ntụ. Enwekwana kọntrol okporo ntụ ya wụ na Malaysia. Na ọ dị sure na this guy anwụbe as of mgbe ụmụnne family members ya sendgịrị nya nwoke ego. Na otu this guy shi hụ ya n'anya na ọ gaghị anọ nọrọ ndụ. Ha ọgodo na prison ka ọ na ọ ga-asị si ha biko ọ ga-achọ wee borrow phone si ka ha kwuore ka ọ n'olie ka ya gwa ya dị ndụ. Na ya ga-afa aka n'ụkwụ nga na-eche onye nwụrụ na Malaysia. Ụmụnne na-ahụ bedozi ya ka ọ ga ọlụkwana ihe alụ mụrụ ihe nwa. Na ọsọ ọ ga-afa aka nga na-eche onye dị otu a. Ọsọ ajụjụ ahụ na-agbara ya n'isi. Na 4 years agala n'obodo olu ya. Ịma ma ọ dị ndụ, ịma ma ọ nwụrụ anwụ. Ya na-eche echiche gbuo ya. Ya echege bido tawa ahụ. Bido gwụọ na mmadụ. N'otu a ka emegidere ozi ihe na-enyefe Chineke n'aka. Gwazie Chineke na ọ bụrụ na chi mere ya ọgọ, o mere ya ọgọ niile ọ ga-emere ya biko. Na echeghị for another 4 months ya nụghị olu ya. Ya mara na ọhịa ọ ga-awụ ka ọ ga-awụ. Ya mee fasting, dry fasting 2 days. Kpege were aha ya dee ya na-ede ekpe enweghị ihe na-emefu bi emechapụta n'ime abalị na-akpọ ya na-akọmandụ na enweghị ihe na-eme dịka ekpere ya na-ekpe hụ. Ya ekpechakwana 4 months aga enweghị ya hụ. Ya hụzie na ọ dịla ka ọ ga-adị. Atọfụ ụmụ nwoke bịagara dị. Ya hụrụ ọnụ ka e filiri na ọ dị mature and ma age ma gịnị na ọ dị okay. Na nwanyị mba nnọọ ha alụọ. Mana tupu ya na ya abụọ alụọ, na ya gwara ya that na lekwe ya kọrọ ya akụkọ niile gbasara ex ya. Gwawe ya ọnụ sadi ama ya na ya abụọ nọrọ ọ gara lo. Na ihe ọma ọ ga-emere ya wụ imeki sure na ha relocate. Na ya ga ya trust ha onwe ya ma ọ bụ na this guy bata bịa chọkwa n'ime ndụ ya. Na ọwụ ka ọ mara otu eshiri hụ ya ya da ya ọma na anya. Ọgwawa ya dat na with ihe niile akọrọ na ya dị sure na the guy ka dị ndụ. Ndị na o mekwere na onwe ya ebere wepụ obi ya ebe ahụ. That's okay. Enweghị ezoro. Ọ bịa kwụwa isi ya lụọ ya ha alụ. Mgbe ọ lụwakwara ya lụcha ya bịa hụzie that na onye ya lụrụ na ọwụ kpamkpara ọja. M sị nọkwa gịnị? Na ihe ya lụrụ na ọ kpamkpara ọja. Nwoke ya ntara ya lụrụ filie na ọma ihe. Na ọ dị mature. Na ọ dị this, na ọ dị that, na at least na ọ dị okay. Na ya maa na ihe ya lụrụ na ọwụ kpamkpara ọja. Na ihe niile nọ na skate dị ya ezigbote mma. Ọ chọghị maka erurula eru na kene erubi. Na ihe niile as long as na ihe ọfọrọ dị ewu ikuru nwa ọhụrụ okwu n'aka. Asọ nwa nwaanyị ya yipụ ya diaper makpo na ọhịa ọfọrọ. Aya bịa na-enwe arụ batụlụ die n'ime ụmụaka abuse. Na the first ebe ha bi na ejidere die na nwa 13 years. Ejide die na ebe nwa obere nwa gba ya ọtọ n'aka nwa 13 years. Ka ha akwa ọga. Ha egbugekwana di egbuge ya gị nwa. Ọgwa ya si agbaghara ya rịọ ya si biko na ya gbaghara ya. Na ihe dị otu na ọ nwa ekwensu this and that ya elege ike agwụ ya. Ya sị na ihe ihu na ọ dịrị too much. Ngwa ka ha chọta ụlọ shebe akwapụ. Achọta ụlọ ebe ọzọ kwaga ebe ahụ. Erute ebe ahụ di ya na nwa landlord ya gburugburu gbarabara gbamgburu gburukutu mkpu. Di ya ekputekwa iri nwa nwoke ha bi n'ụlọ ya. Nwa 19 years just let her wayek ka di ya gara ga tọọ ime. Nwoke ha bi n'ụlọ ya asị that na wụna ya wụ na isi di ya eru ha ala sị mara na ọwụghị na di ya agba ọsọ biha ya na nwa ya kunaka biha ha gbafu nọmba ya nụkwa ha aga
na ya gaa n'ụkwụ nwoke ha bi n'ụlọ daa ya n'ụkwụ rịọwa bewe gwewa dị mmanụ n'obi agbawala na ihere na ogwu ule na ihe achọpụtakwara ha ebe ha shikwata ebe ligwele na ọ gbalagara otu ọ gbalagara ugbo na ịtụte ya wo ihe ebe a na obi ka onyeta ya chance ka ọwụma ọ ga-abalansị ya ka ya were nụ tiji ego chọrọ ebe ya ka onwe ya agajọkwana ọ ga-ahapụ ya ka ya n'ụzuo chọrọ ebe ọzọ kwapụrụ ya na ihe biko na o kwetakwala ihe di ya mere were agbasi ya punishment ọsọ nwoke elege ya na ahụ ihe gbara ya n'obi ya na already na plan ọ n'ime ihe ọjọọ if not that ya bịara taa ya n'ụkwụ na-akụ ihe ya ma ihe wụ plan this man the man asị ọsọ is alright na ya nọ na ihe o kwuru nwoke a na nwunye ya kpọrọ nwa ha nwaanyị a ga-ete ya ime ahụ ga-etepụ ya ime ahụ nwanyị mba nnọọ nza ya chọọ wee shi ebe ahụ kwapụga ruo otu ụbọchị ya ma onye na-enye dị infọmeshọn na ya kwapụla ọ kpọọ ya na fon si ya nọ na ya kwapụla na ele ebe ya nọ ya gwa ya ebe ya nọ ọ bịa ebe ahụ and the reason eji gwakwana ebe ya nọ wụ ka o nwee ike bịa ka end ya ihe ya na ya bụ na-eme ya kpọkwuru ụmụnne na-agwa ụmụnne si na ya ediwe na ọ problem dị ya nwanne ha nwoke nwere na ha kwukọtala nọ na ihe na oke mgbe ọ wụ ụmụachi na ọ na-ekpe na ya biko na ediwe nakwa ya na ya bụ yere anya na at least na onye matara mmadụ for some months o kwesịrị ịdị aware of ụfọdụ ndụ dị otu a ya eghewe ọnụ na ihe awụdụ problem and the family dị aware of it ya jụọ sị onwe onye bụrụ ya ọnụ na ihe ọ ga-awụnụ abụrụmọnụ ha sị ha ma na otu ha chiri hụta ya bịa hụ na problem awụghị problem ọ ga-apụta na họrị na nwaanyị mba nnọọ nza ya gwa di ya na ya alụchana di ya si ya biko na ya gbaghara were baịbụl ọ n'isi deta ya ọnụ na ihe meghe ihere otu a na ọnwa anọ ha na ya lere nwaanyị ọzọ anyị mafọzikwe under age mafọzikwe adult onye ọbụla ọ sọrọ ya nwụrụ na that day na file for divorce na ya ga grant ya bụ ya sọ dị possible na na-eme ya eme na ifu na nwa nwaanyị na ugbo ya eku n'aka nwa na ugbo ya eku n'aka nwa nwaanyị na ụjọ na-atụ ya na ọma na otu ugbo na ya ga hapụliri ya nwa na ugbo ene si ka ya gaghị aga zụta ya onwe ya nwụrụ na because ihe o megadịcha ka bụrụ m ọnụ ka ọ hapụ ikoro ihe ya n'ihu ihe ya n'ahụ kosiri ebe nwa ya nọ di ya rịọga kpugele ọ na-eto ogologo ya gbaghara ya bịa notice na for some time 6 months na-aga 7 months na-enwebaghị ụmụ akụkọ dị otu a ya nwedezi ya na-ahụ ya na ọ dịkwa ka o chenji wele na ọhịa ehihie eche ya mahụ na ebe ọ nọzi ugbu a na nga ọ nọzi ebe ọ bụziri akpa ịlakpụrụzie final wụda nwanne ya nwaanyị ka ya toro mmadụ atọmatụ bịara n'ụlọ ya na ya bụ ọnụ na ọwa onye di ya dadere na ọwa onye di ya na-eji afọ barịrị mọtara ya mma na nwaanyị mba nnọọ nza otu nne nwanne ya na ya enweghị ike ichefu this memory the day ya ejidere ha abụọ n'aka red handed na ọ dị ya ka lata mepe ya dabaga ndị a alive sukwoshi aja na nwanne ya ahụ na ọ lakwala na ọ ka na-arịọ na mme ya na mpa ya sị hey this own onye na ọ rụrụ ala pụrụ ezi elu na ụmụnne na family ha enweghị ụmụ akụkọ nọnsens akụkọ na ha say this own onye ọbụla na-ewere ya iwe na-enwe ebe ọ nọ na ha amaghị na ọkpakwa mgbe ụfọdụ ọ na-arịọ ya ekwughị okwu ya tụpụrụ ha di ya ọnụ for 3 good months n'ime 3 months ọnụ ntara ka ya nọ one day fon ya ring ya mgbe fon ya ringiri ya hụ na ọwa international call were oso were ije pik thinking that ọ bụ enyi ya nwoke nụntara ex ya nụntara ọ bụrụ na ọwa ex ya na onwe ya kpọrọ na fon ya epike n'olu ya ọ jụọ ya kpọọ ya aha ya ọ na-akpọ ya kpọọ ha ya ọzọ si ya na ya ọkwa ka dị ndụ ya cs na o gbuchana ya na ya nwụcha na nwụ ya bewe na ọnọdụ mgbe ya nọ na ọhịa tiri n'ime na ha akwara ya kwa ya ga na nwoke nọ chọrịga ma ụmụaka eku na ọsọ gịnị mere ele ebe gịnị mere ya ekpehu ihe akwa bege ya na-ebe ka nwoke na-ebe ọ bịa kọwara ya na ọ bụ enyi ya nwoke a resivri ya setịrị ya up with ntụ ya sị ọ sị ya yes na ọ bụ enyi ya nwoke a resivri ya na enyi ya nwoke a ya fi na ọ maara ya sị ya ka ndị awa na ya na ya na-ekwuru na ọ bụ ya nwa setịrị ya up with ntụ Chineke nna mere ya ebere napụtara ya wụ na ya nwere witness na even a test system ya hụ na ya naghị aṅụ ya and in fact ya amaghị otu Chineke shiri mere ya ma na ọgba ha aka na ọwụghị ọdịnarị ya amaghị onye tiju gị n'ekpere tiri ya n'ekpere mere Chineke ji napụta ya n'ọnọdụ ya lekwe ya lekwa ọnwụ lekwa ọnwụ na ọzi nwanne anyị nwoke nọ Malaysia onye ka anụtela aka ebe ya the man anụtela aka ebe ahụ ọ ya nwana achịkọlata ụmụ Igbo na ihe ndị ọzọ ihe ụfọdụ ihe mee mgbe ụfọdụ ọ ya nwana gaa
ahụ maka ya ya nwa na ekpeta lawyer maka gịnị ọ ya nwa bịara intervene on his behalf. Chukwu eme ebere, Chukwu na-eme ebere, trace this thing ya wụ na ọ wee enyi ya nwoke nọ ntara bịara receive na the guy na nọ wrong na ọ gbalagara ya gwa so na enyi ya nwoke bịa na family members ego na ụmụnne ego na o jikwa ekwe ụlọ ya na ọ ga-apụta akwa na asa ga-egbu ọgwa ese na ya don't worry na lekwe village ka ha na ego niile ahụ nara ụmụnne na ọ ga-agbocha ya na ọ ga-ewepụta na ọ ga-akwụcha ya na ọ ga-akwụcha kwuturucha ya ala na ya jọzụrụ pụta jụwazie ya hafa ya kọwaziere otu esi maka ga n'aka nwamkpi alabalaba ọ jụọ ese ọ chọrọ na ịnọ ka ọ ya move on o chefuole ya gwa esi gị chefuo gịnị na ya biko lọtawa na ọ lọtaghala taa na ya abụọ na-anọ the next minute na okwu mgbagalata ya bịa bechere nepọt na ihe ya in fact na ọ gwụla ya na-ekele Chineke na-aja Chineke mma na-aṅụ na fon ya ekwucha gwa esi oke na ya ga-alọta ka ya kpakọlọta onwe ya ọnụ na ya ga-alọta in 3 months time. Chukwu emekwa na ebere weta aka 3 months ọ wụchashịa na nwanyị mba nọ mza ka o loro ya ga ahụ ya ga atụrụ mashi ya ga ahụ ya o ya gara ga ahụ ya ya gba nụcha ya logwa di na marriage ya na ya bụ na ọ gwụla na ya bịa were ihe ọ kwụrụ n'isi na enwe mgbe Chineke ji nabata this marriage na ọwụ pressure na amaghị ihe a ga-eme di ya na-agwazi ya na ya ejiri ya console onwe ya na ya ejiri ya na-echere ex ya na ex ya lọkwala ọ na-agachizi back to ex na kwa ya ekwere nkwa na kemgbe ya ekwerekwe nkwa na ọ ga-awụke ya na nwanne ya nwaanyị mere na enwe ihe n'ọzọ jidehere ya gwawa di si na ọ chọọ ga ma ewite nkata ma ewite oke ma agwuo na ọ dịla ka ọ ga-adị na ya na-alụgachi di ya ebugharịa tebụl nọ ga gwazi ụmụnne ya nọ ntara mma na ha problem nwanne ha nwoke gwazie ha dat na ya ex ya shala bekee elo ya sizi na marriage na ọ gwụla na enwe ihe ahụ ugbo ya na-ahụhụ baiga na akwa ihe niile ya na ya nọbụ na ọ na ex ya elohu na ọ ga-agwa ebekwa ugbo na ya na-alụgachi na ya na ha awega ihe marriage na enweghị ike ịgbasa na enweghị ga-eme ka agbasa this and that. Ụmụnne di ya onye ihe onye azadadezie ya na nwanne ha nwoke na African man na nwoke na-eme ihe masịrị ya na this and that na ya ọ because of onye nwoke shala bekee elu na o ji chọọ ịbịa mewa nwanne ha obi bịa atọ na nwanne ha tụ onye lụbekwarele nwaanyị before na enwebụ onye lụrụ nwaanyị ọdị n'ezinụlọ ha gbasaa marriage ya na dị afọ na ha agaghị ekwe nwaanyị mba nọ na ọ ebe okwu na ugbu a na ụmụnne ya kpole ebe were ụmụnne ka ya kpole ebe were ihe ọ kwụrụ n'isi na onye ha lere na ọ otu nwaanyị na apart from ihe o mege na ama ya nwee trespass bịakwuo na nwa ha nwanne nwunye ha ihe ụmụnne dị ekwegezi nwanne nwunye ọwa obere nwa na ọwọ nda age nwanne nwunye ọwọ nda age akwagala service lo meaning that ọma ihe ọ chọrọ ha abụọ 2 adults na ha kwesịrị blame nwanne ha nwoke ka kwesịrị blame nwa ha nwaanyị na ọwụ ha venue a ga-eji agbasa marriage na ọ ga-awọk ụmụnne m ya na ahịa na ọwụ stage a nọ n'elu ya now chief obodo ha ede leta degere eze obodo ndị be di dege nnọọ lenti leta deturucha ya ala gwawa ha dat na marriage awụhụ by force gwa ha ihe niile sị ha mee mmadụ abụọ invite mara ihe kpatara mana ma marriage o kwesịrị ịnọ ka o kwesịghị ịnọ eze obodo ha eme ya nwa na di ya invite ha ga ya kọọ obi di ya kọọ obi ihe niile di ya kọgawo na ya ejikwere lụrụ ya na ya enwebekwa ihe ya na-ewefuru provide ya na ya emebi ya na-eme ka shọ na-enweghị ya lakịrị na ọ eziokwu ya ma weakness ya na weakness ahụ na anọghị nwunye ya chọrọ ijidezi aka instead of ịbịa kwuo eziokwu dat na ex ya ebe obi ya na love ya first love ya na olola ha ọ lọtala Naijiria na ọhịa ọjịchị ya gbasa marriage ya bịa machuo ihu deme na ọnọdụ onye lụrụla nwaanyị before ya jụwa eze obodo ha sị na ọwọ dịghị enough di ya amoleza nwa 13 years akọwa ya ga igbu ya na di ya atọla nwa 19 years ime nwa nwoke ha bi n'ụlọ a ga-eshi ime ahụ na nwanne ka eke etoro mmadụ mato di ya na di ya na akwụrụ alakpụ na ọwọ dịghị enough nwaanyị sị na ọ naghị alụ mgbe ka eze obodo ji sị that na marriage awụhụ by force gbawazie di ya na ọ bụrụ na nwunye so na-alụgachi na enye freedom grant freedom na ihe ahụ ọ na-aka machikwa ihu amachi ihu na okwu anọghị ebe ahụ na ihe meke mbụ meke abụọ na ọwụhụ force na enwe onye si weakness ya omega gịnị wụrụ weakness ya na naanị ya mara problem onwe ya na ọ naanị ya ga-awakwa na himself nyere onwe ya aka na ị gaghị adọrọ nwa mmadụ na ihe gbasara emotions obi mmadụ ị ga-alụrụ nwa mmadụ a na-akọrịrị akụkọ history dị otu a ebe ị nọ ya wụrụkwa ụmụaka rukwuo na nwanne nwunye gị ịmaghị oke so abịa m ịbịa blame nwa ihe m chọrọ na ihe m chọrọ ịgwa ọwụ na nwunye gị so na-alụgachi ọwụhụ by force
ihe a ka ekwucha na nwamba na-etile famili ya emecha denwe ike etile akwụkwọ etile date mgbe a ga-abịa igbusa marriage na ihe ha kwugezi ugbu a ma ndị ụfọdụ na-akpọ na fon na-asị not because of enyi nwoke si ala bekee elo, not because of ex ya elule love ya this and that na ọ ga-alọ this man just iji while time were mere as plan B ozugbo onye plan A ya na-alọtara ọ bịara end marriage si di ya sịkwa na enwere nwoke na-achụ nwaanyị this and that. Even pastor ha akpụchara na fon na-agwa esi na ya work on her marriage egbusala marriage ha na di ga-echenji. Na m jụdelu unu na ya mere ihe ọjọọ na conscience ya judge gaghị ya n'ihi na ya ma ihe ya na-eme, ya makwara ihe na-ekwu na ya ma mgbe ya mejọrọ mmadụ na ọ naanị marriage a na di ya eme ihe anaghị agbagharala ya mekwana ihe dị enough iji gbusa marriage. Na m jụ unu na otu ya na work out na iwu ojie mmadụ ọ ga-asị na iwu ji nwamba nnọọ na ọhịa ya bịara ikosatụrụ m na unu biko were emere nwanne ọnụ na unu were emere nwanne dị ịhụta ya sị nwanne gị nwaanyị na ya wụrụ nwanne gị nwaanyị otu nne gị otu nna gị gabigaga this type of thing ya wụrụ nwa gị na gịnị ka ị ga-asị ya mee. Na ụfọdụ kpee na fon ụmụnne dị ụfọdụ ndị ka ya na ha rụcha na mma ha kpee ha na-eme asị ifu na ihe ya mere emekpuru ala na ya arụrụ ala na ha na-eme ya na ụfọdụ ihe a na-ekwu okwu ya wụ na awụ deeti etiri a ga-alọta bịa gbusa marriage return ihe niile kọl abịagidere ihe niile kọl a niile reason ya ga-eji call all this divorce off. Na m jụdelu unu na oworughị marriage oworughị enweghị isi na mgba aja na oworughị isi ya nwe isi n'ime ya pụta ọwụ mgbe di ya meteziri ihe ga hunt ya na nwa ya nwaanyị down ndị chụrụ ya o mee ka ihe ọtọ ọ na-apụ ya mahụ o nwere ike hụ nwa 7 years ya elu eturu ya bịa ihe ya mụga na nwa nwaanyị revenge ihe chụrụ ya nwere ike erutekwere ebe nwa ya nwaanyị na-anọ. Na m jụdelu unu biko na unu wepụga sentiment wepụga ihe niile na gị wee ya asị nwanne gị nwaanyị na ọ wụrụ gị na ole ha igene na unu biko ka ya gụọ comment section enweghị unu nwere wee n'ụwa ya before date etiri eji egbuja dị marriage na-erule ka ya mara ihe ya bajigo mara what to do. Ụmụnne m ọhịa ọsịmbịa gbotara ọnụ oshi ka ọsịmbịa eji ọnụ ekwucha mgbe m si ya nwanne m nna m ikwu ya sị nwa mba nọ m sị na ya asị ya kwuo na ya mara na m enough ịma ihe m na-aga ikwu na m ga-like convince ya to work on her marriage to stay put na ọ ga-adị mma mana mbiko na mgboto wegodorele ya ụmụnne na ya chọrọ ịnụ public opinions na ya chọrọ ịnụ ihe ụmụnne ga-agwa ya na ya chọrọ ịnụ ihe ụmụnne ga-agwa ya. Ụmụnne m ọhịa ọsọ bịa gbotoro ọnụ abịakwala na m bịa gbotoro ya ọnụ ọ ga-agụ kọmentị ọnụ enwe ihe ọnụ si ya mee onye n'uche ya uche onye adị njọ.